ọnụ. Nnọọ na Ada Jere Mma TV. Na nke taa, anyị ga-eleba anya n'ihe gbasara akara edemede. Tupu anyị abanye n'ihe anyị ji bịa maka ya taa, m ga-achọ ka anyị mata ihe bụ edemede. Gịnị bụ edemede n'uche nke gị? Edemede bụ echiche mmadụ chepụtara n'obi ya ma detue n'akwụkwọ ka o wee nwee nghọta zuru oke mgbe onye ọzọ gụrụ ya. Ya bụ ihe bụ edemede. Ka anyị gaa n'ihe anyị nwere taa bụ akara edemede. Gịnị bụ akara edemede? Akara edemede bụ akara a na-edenyegasị mgbe a na-ede edemede ka nghọta ha wee zuo oke, ma ọ bụ esi na akara dị iche iche a na-etinye n'ederede iji mee ka nghọta ha wee zuo oke. E nwere ụdị akara edemede dị iche iche a na-etinyegasị n'ederede. Nke mbụ bụ kpọm. Nke abụọ bụ kpọmkpọm. Nke atọ bụ kpọmrịkọm. Nke anọ bụ rịkọm. Nke ise bụ rịkọm elu. Nke isii bụ akara ajụjụ. Nke asaa bụ akara uhie. Nke asatọ bụ akara ngudo, that is bracket, akara ngudo. Nke iteghete maọbụ itoolu bụ akara mmagha, omission mark, akara mmagha. Nke iri bụ akara nkwubiri, akara nkwubiri. Ọ dị mma, anyị ga-akọwasị ihe dị n'ime akara ndị a mgbe eji etinyegasị ha n'ahịrịokwu. Anyị ga-akọwa ha. Kpọm na-egosi na enwela njedebe n'ahịrịokwu. Kpọm, idecha otu ahịrịokwu ma itinyeghị ya kpọm, maọbụ kpọm ma itinyeghị ya kpọm, ịma na ahịrịokwu gị ka fọrọ na ozubeghị oke. Ya bụ na ebe ọ bụla ị fụrụ kpọm, mara na ahịrịokwu ahụ zuru oke, na onwe ihe ọzọ a ga-etinye n'ahịrịokwu ahụ. Ime atụ: nne m mara mma. Ahịrịokwu a zuru oke. Nne m mara mma. Itinye kpọm, idechapụ ya, itinye kpọm, ahịrịokwu ahụ zuru oke. Nke abụọ bụ kpọmkpọm. Kpọmkpọm ka eji egosi ebe e nwere ihe a ga-agụpụta n'ahịrịokwu. Kpọmkpọm. Ka m nye unu ịma atụ. Ada gara ahịa zụta, ịfụ kpọmkpọm n'akụkụ zụta ahụ, ede kpọmkpọm na ya, wee gụpụtawazi ahịa niile Ada zụtara n'ahịa dịka ji, ede, ngaji, efere, ụtazị, aṅara, mmanụ nri, ụkpaka na dịrị gawazịa. Ọzọ na-esota ya bụ kpọmrịkọm. Eji ya egosi okuku ume toro eto mgbe a bịara n'okwu kwesịrị ịkwụrụ onwe ha, mana maka na ha metụtara onwe ha, edekọ ha niile ọnụ ma na-etinye kpọmrịkọm ya ka ha wee ghọọ otu ahịrịokwu. Ka m nye unu ịma atụ. Agụụ ịjọrọ njọ, enwee kpọmrịkọm. Edekwa ị na-agụ okenye, kpọmrịkọm. Ị na-agụ nwata. Nke a bụ ezigbo ịma atụ
ebe a na-enwe kpọm rịkọm. Ọzọ na-esote ya bụ rịkọm. Eji rịkọm egosi ebe anyị nwere nzuru obere ike na iku ume n'ahịrịokwu tupu edere ya gawa. Ka m nye unu ịmaatụ. Emeka, rịkọm. Adanna, rịkọm, na Onyeka bụ ụmụnne. Nke a bụ ịmaatụ ebe a na-enwe rịkọm n'ahịrịokwu. Nke na-esote ya bụ rịkọm elu. Rịkọm elu. Eji ya egosi ebe na na-arụ ọrụ dịka mbụụzọ. Rịkọm elu. Ịma na enwere na enyemaka ngwa nwee na mbụụzọ. Ya bụ na eji rịkọm elu egosi ebe na na-arụ ọrụ dịka mbụụzọ. Ịmaatụ ya bụ n'ite ka mmiri dị. Idecha na itinye rịkọm elu tupu ide ite. Otu a ka esi ede ya. N'ite ka mmiri dị. Nne ya bi n'Aba. Idecha na itinye rịkọm elu tupu ide Aba. Otu a ka esi ede ya. Ọzọ na-esote ya bụ akara ajụjụ. Eji akara ajụjụ egosi ahịrịokwu bụ ajụjụ. Ịmaatụ ya. Ka m nye unu ịmaatụ ya. Olee ebe ị gara? Ọzọ na-esote ya bụ rịkọm ngwu. Rịkọm ngwu. Quotation mark. Rịkọm ngwu. Quotation mark. Eji ya egosi ebe onye kwuru okwu dịka o si kwuo ya. Ka m nye unu ịmaatụ ya. Uchenna sị, Ujunwa adịghị anụ ihe. Nke na-esote ya bụ akara uhie. A na-etinye n'ahịrịokwu mgbe a na-edechapụghị ihe a na-ede n'ọgbara ya. Ewere bidokwa ya na nke na-esote ya. Mgbe ahụ ka a na-etinye akara uhie. Ejikwa akara uhie ejikọta enyemaka ngwa na omeka ngwa ọ na-enyere aka n'ahịrịokwu. Ịmaatụ ya bụ Nnenna na-agba ọsọ. Nnenna na-agba ọsọ. Ide na itinye akara uhie tupu ide agba ọsọ. Ọzọ na-esote ya bụ akara ngudo. Bracket. Eji ya egosi ihe ndị na-esoghị n'usoro ahịrịokwu mana ha na-akọwa ihe ahịrịokwu ahụ na-ekwu. Ịmaatụ. Onye isi ụlọ akwụkwọ anyị, Odoziakụ Susan Ono, abụkwa ezigbo mmadụ. Idebe Odoziakụ Susan Ono, ị ga-etinye akara ngudo na mbido ya na nkwụsị ya tupu idechapụ ahịrịokwu ahụ. Ọ dị mma. Ọzọ na-esote ya bụ akara mmagha. Akara mmagha bụ akara a na-etinye n'ahịrịokwu ebe a maghara ide ihe maọbụ ebe echefuru idepụta ihe n'ahịrịokwu iji wee gosi na o nwere ihe a maghara ebe ahụ, iji wee gosi na o nwere ihe echefuru idenye ebe ahụ. Ịmaatụ. Emeka mere nke ọma n'ule. Amagha mere. Ha dee sọsọ Emeka nke ọma n'ule. Ihe a ga-eji tinye akara mmagha ebe ahụ bụ na echefuru ide mere. Emeka mere nke ọma n'ule. Mana etinyezie akara mmagha edenyezie mere. Akara mmagha ahụ na-egosi na o nwere ihe echefuru idenye n'ahịrịokwu ahụ. Ọ dị mma. Ọzọ bụ akara nkwubiri. Eji akara nkwubiri ezipụta na edechabeghị ihe bụ n'uche ide n'ahịrịokwu. Akara nkwubiri. Ịmaatụ ya bụ
Nke bụ eziokwu bụ na pom pom pom. Nke bụ eziokwu bụ na pom pom pom. Onye ọbụla gụrụ ihe ahụ ga na-ege ntị ka ọ mara nke bụ eziokwu, maka na ọ ma na edechapụghị ihe ebu n'uche ide n'ahịrịokwu ahụ. Ọ dị mma ndị be anyị, ebe a ka anyị ga-akwụsị ihe omume anyị na Ada Dị Ọra Mma TV na nke taa. Ana m asị gị onye ọma sonyere m, daalụ rinne. Biko chetakwa pịara m aka n'akara like n'ihe onyonyo a ikiri ugbu a. Ọ bụrụ na ị pịbeghị aka n'akara subscribe gị, pịa ya aka ka ọ nọrọ na tensi ndị n'azụ. Ka ọ bụrụ subscribed, ka ọ hapụ ị na-enye gị command to do, ka ọ hapụ ị na-asị gị subscribe. Ya bụrụzie na ọsịgo gị na ị subscribe go. Biko ọ bụrụ na ị subscribe go, apị na ya aka ọzọ, hapụzie ya otu ahụ. Mana apịrị m like, na-apịrị m aka n'akara mmasị n'ihe onyonyo niile na-ekiri n'igwe mgbasa ozi YouTube channel ma. Ana m asị unu biko nyekwara m aka na-ekesara ndị ọzọ. Click on the share button, help me and share to others on your social media platforms. Biko ka anyị nyere aka na-akwalite asụsụ anyị na omenala anyị. Akwụrụ m na asụsụ Igbo amaka, asụsụ Igbo dịkwa n'ụtọ. Ana m akụzikwa Igbo na Zoom app. Ya mere, kpọtara m ndị enyi gị na ụmụaka ndị niile kwesịrị ịmụta asụsụ Igbo a, ka anyị nabata ha n'ụlọ mmụta anyị, ka onye ọbụla bido mụtawa asụsụ Igbo, ka anyị na-asụ ya, ka obodo anyị na-aga n'ihu. Daalụkwanụ, ka emesịanụ, ọ dị n'ụbọchị ọzọ.